So you got just go go. So like Mike. Ima na kwadoro m taa. Na gị. Akwa ihe m na gị kwuru. Akwa kwadoro m. Asị m na ịkwadoro m. Onye gwara m. Ọ dị mma. Ngwa jem. Ọ dị mma otu akwụkwọ isi ekele Igbo niile ka ọchatike na-ekele anyị na-ekele mmadụ niile na-ekele nke niile na-eme anyị na-ekele gị nwa afọ Igbo ebe ọbụla ị nọ wee na-ege anyị ugbu a ma ọ bụ na-ekiri anyị na Solid FM ma ọ bụ na Kpakpando TV. Ana m asị nke echi ya zelu kpọmkwem anyị abatago na Kpakpando ebe ahụ anyị na-eji akwalite omenala n'ụzọ preaching na-akọwa ndụ ọma ndị Igbo na-ebi maka na ndị Igbo ndị Chineke goziri agozi wee ha amamihe ha wee na-ebi ndụ ọma nke mere na nwaafọ Igbo na gboo ewere ka o si emetụta ya ọ bụrụ na ya na nwanne ya anọzi ha na-eyi onwe ha eyo ewe ka ọ na-asị daa asị ebe ọ dị otu a ka ha yaziri iyi onwe ha eyo na ha ga-eje gbaa ndụ. Ụfọdụ asị ọ bụrụ ya na-ebo ebubo na gboo na a na-alụ ya aka na ọ na-eme ihe ma ọ bụ na o mere ihe ka ndị mmadụ ga-ejikwere na ọ bụghị ya mere ya bụ oge eji eduo ya n'iyi. Ọsọ ebe unu na-asị na ya bụ ya mere ihe a na a ga-eje nwe iyi. Ọ bụrụ otu a ka ndị Igbo si nọ na gboo wee na-ahazi onwe ha egwu anaghị atụ ndị mmadụ. Otu a ka ndị Igbo ji biri na gboo ebe niile wee dị nsọ na-adị n'udo. Mmadụ anaghị eyo mmadụ ibe ya eyo. Onye mee ihe ọjọọ n'obodo onye a na-eyo eyo ọsị maọbụ ndị obodo edo ya n'iyi ọ wụcha iyi ọ gbaa afọ maọbụ dịka iwu obodo ahụ si n'oge obodo ahụ si eyedebere obodo ahụ a na-emere onye ahụ mmemme wee too ya maka na ọ na-ekwu eziokwu na ọ bụ eziokwu ka o ji. Mmadụ na ibe ya gbakwanụ ndụ ya agaghị na-atụzi onwe ha egwu. Ya mere tata eze mmụọ na-ama okwe dibịa kara aka dibịa omenala ọ dị nkike mmiri ji wuchiekwa n'obi anyị tata. Emegidere nwanna nna ọ bụ nwa aga na ụdị na-ama okwe kpọmkwem igedu ama okwe ọ ga-akọwaziri anyị nke a n'ụka o kwesịrị ekwesị. Ọ ga na-akọwara anyị ụmụ ihe a niile dịka o si bụrụ ya bụ eze mmụọ aja anyị ama okwe eke aja anyị ama okwe. Ekele gị eze mmụọ. Eze mmụọ anyị ga-agbapụ ya ọsọ ozigbo ozigbo. Ana m akọwara ndị be anyị na gboo na ọ na-abụ ewere ka o si gbagwojuo ndị mmadụ anya asị ka eje nwụọ iyi. Gị wapụkwanụ eze mmụọ ji ọfọ eke aja anyị eke ama okwe. A na-egbu ikpe ebe ahụ ndị obodo dị iche iche ndị a na-emegbu ndị a na-ara nke ha n'ike ha na-agacha ebe a nke mma bịagoro fụkwa n'anya na ọ bụrụ na ka ha wee fụọ onwe ha n'anya ma ọ bụ ka e wee chọpụta eziokwu na ọ na-abụ ha mesịa ekpere ha udo ha gbaa ndụ ka nwa mmụọ ghara imegidewa mmadụ ka nwa mmadụ ghara imegidewa mmụọ. Mana oke dibịa eze mmụọ aga m achọ ka ịkọtụgoro ndị na-ege anyị ugbu a oyi bụ kpọmkwem na ebe isi wee bịa ka maka ndị na-amabeghị
eze mmụọ ka anyị wee bazie n'isiokwu ihe gbasara ịṅụ iyi nakwa ịgba ndụ. Udo dịrị gị Chizzy anyị. Eziokwu ịbụ nwa afọ Igbo maka owolu ka ezigbo onye Igbo na-eshido okwu ọnụ okwu ama na owo Igbo ịma na mma asị ntibe anyị ọ ya bụrụ ọ bụ ya ka echizi ike na ị ga-abịa akpa n'ụdị nke ahụ eke amaokwu na anụ ọmụwa bụ mmadụ abụchi ọzọ mmadụ abụchi ene nwa ga-aga obodo ekwerugo nwa amaokwu gbam eze na-enye ana ihe eze ana idedi eze ana ike amaokwu na-asa abụ m eze mmụọ na-eyi aja ana nne wute ogu na ọfọ n'ịkwụwa aka ọtọ n'ike ikpe ziri ezi n'ime ka onye a na-emegide emegide maka na onwe ha ọnụ na-ekwuri ya ka o tụrụ ugo n'ihi na o ji eziokwu wee bịa. ama m na ọ na-anụgoro ya ọ kọwanụ ya gbụwaị ọ dị mma ọ kunu wee mata ebe anyị na-eje. Eze mmụọ ugbu a ka anyị bidogoro na amaokwe bụ mmụọ anyị na-ejele ozi ka esi ekpe ikpe ebe a ka esi awụ iyi ndị obodo na-abịa awụ iyi ebe a ndị mmadụ na-abịa agba ndụ ebe a gịnị bụdo ịnwụ iyi na ịgba ndụ a? Daalụ. Ịma na ụka mere n'ala Igbo aghọtafe ihe a na-akpọ ịgba ndụ. Ịgba ndụ a na-ekwu okwu ya ụfọdụ nwere ike ofu ihe ahụ bụ ịgba ndụ, ịṅụ iyi bụ ofu ihe na ịgba ndụ bụ ofu ihe. Na mmadụ sị na ya na oge aṅụ iyi mana ya na oge agba ndụ, ndị ụka bịa tụgharịa ya ọ dị ka ọwa ajọ ihe mana eleghị anya n'ụbọchị taa na-agbakwa ndụ n'ụdị ụka jebe ebe nke ọzọ jebe nzuka jebe ebe ma ọ na-ebutere akwụkwọ nsọ akwụkwọ nsọ atịs ka agba ndụ ọkwa ofu ihe ahụ ka ọwụ na nwanne kwesịrị na-erikọ nri na ofe efere na ha dị erikozi na ha na-atụ onwe ha ụjọ ma na ha na-atụ onwe ha egwu. Anyịwa ha bịakwute anyị adịghị eje na be ha achọ ha bụ ndị na-abịa si anyị na ha chọrọ ihe dota ka ha hapụ ịtụzi nwanne ha egwu ka ha dụkwa n'udo na-erikọ nri na ofe efere. Anyị sị oke unu eweta mmanya weta ọjị ewekọla ana bufute ọfọ anyị adịghị eme ikpe mara eziokwu aka azị dị ya n'ebe ahụ maka na okwu ebufutere ọhụụ onye ọkala obi zoo ya n'obi gị wee bịa ghọọ iyi onye ka ndị anyị na-akpọ onye wolo nka ghọọ iyi onye wolo aghụghọ ṅụọ iyi iyi ewolo aghụghọ gbuo ya. ebupụta ya emekwewu ya ka esi emekwu ya kpọwa ndị nna nna anyị akpa aja na abịara bi ya gbarịa ọjị mesịrị ya mmanya si ya na-ekwe ihe abịa na ndị nwa bịara ịgba ndụ ka a na-erikọ nri na ofe efere onye nwokwere ihe ya egbu nwoke na-egbu nwaanyị ma ọfụ ihe nwa na-abịara nwanne ya sị ka ya mechie ya gụbajan jidekwu ya ejikọ ya ewere ya anyị na-akpọ ogu ejekata ogu dosere ha ha ewere nke a were okwuo na ya ma fụkwa ihe ga-eme nwanne ya ma ọfụ ihe ọmụ ya ma ọfụ ụmụ ya ma ụmụ ya ma ihe ọbụla ga-emegide ya ma ọdụ n'izu ya ma ọ sị na ya ga-eso wee mee ya ma ọ soro planụ ya n'azụ pụta n'iru na-achịrị ọchị ya mekwu ya a na-ajide ya ma ọ bụ nọ n'ebe a na-agba izi ya ya ga-abịakwa bịakwuo ihe afọ ya mekwu ya iyi ajidekwu ya nwanne emekwe gịnị emekwere ya otu aka ahụ anyị echikọ onye ahụ akpọrọ ogu suo ya ụfọ mee ya ka esi eme tinye na arụsị. Okwu ahụ ha kwubiri adịgo na arụsị ahụ generation to generation anaghị asachapụzi ada asachapụ ya asachapụ. mana eze mmụọ ụfọdụ si na ihe a adịghị ire dịka ụfọdụ apụtasị gị na a na-eje alụ ọrụ ezinụlọ emebizi ụmụ mpịa mmụọ ndị omenala na-emebi ọ bụ eziokwu na ọ dịghị ire? Udo dịrị gị.
ọtụtụ ihe anyị na-ekwu eti egwu ọtụtụ ezinụlọ na nsogbu ha amaghị ka a ga-eme luo taa. O nwere ihe chọrọ ikwu anyị Adebu a na-ebu onye ọbụla bịara be gị sị gị na ya na-emebi ihe ndị ochie, o nwere ihe a na-emebi emebi nke mụ na ụmụ kwadoro. Ịbịa na ngwuru fụ na o nwere ajọ ọgwụ agwọrọ na ngwuru ahụ na-emebi obi. O nwere ajọ ọgwụ like o nwere ebe mụnwa ga last time, o nwere ajọ ọgwụ agwọrọ n'ikwuo ma ewu na ndụ anyị wee yọọ Chineke amara wee mee gịnị wee wepụ ya. Nke ahụ abụrụ ezigbo ihe, mana onwe onye ndị nna nna anyị ha na-akpọ ọtụtụ ọfọ eji chịkọta ezinụlọ. Ọtụtụ ezinụlọ bụ ndụ lelu mmadụ mgbe ochie melilelu nwa ada gbaa ya mmadụ ohu mee ihe ọdaọchị dị iche iche welu mmadụ bile ego. Ihe ahụ a na-emebi ezinụlọ ahụ. Na mgbe ochie ahụ nwere ike amụta nwoke ama ndụ, ọ bụ na nwoke ka elere ihe ahụ. Nwoke a na-agafere ihe na aja anụ nchịkọrọ obodo shie ya aja anụ ahụ like na nke obodo ahụ bụọ ya ọrụ si na ihe a na-eme ya na-achọ ile ya ma iji ya wee buru ego na ọkwa na onye ezigbo ihe ya ga ọ bụ na ọ bụrụ ezigbo ihe na nwa nwoke ama ndụkwa na ezinụlọ mere ya ihe a. Mmadụ ọbụla dị n'ime ya na ezinụlọ ara nwoke ama ndị ya ị na-afụ na amụta nwoke ebe ahụ ọ ya na-adị ndụ. Den mgbe ahụ ndị ochie ndụ ma ihe agawa ije ajụta ihe a, o nwere ihe a na-akpọ ikpo ọbọ abịa kpuo ọbọ dosi ya. O nwere ọnwa ga-eru aghụgha ntụ ọra mee ya otu esi eme ya amụta nwoke ọ dọrọ ndụ. Mana kịta ihe ọba a na-akpọ imekwa obi ọ bụrụ nwa ada ka e lere o nwere ka esi emekwu ya. Ọ na-eme ụmụada nụgoditi ha ụmụada nụcha dị ha nata amụcha nwaanyị ọmacha ma ọma nnuti. Eze mmụọ ihe anyị kwuru na-arụtụ aka maka na ụfọdụ obodo n'oge gboo ndị ike nọ n'obodo ahụ enwee ka eji jide mmadụ ma ọ na-eboro ya ebubo ọ na-asị na aka ya adịghịkwa ya. Ụfọdụ ebo ya ebubo ma ọ bụ chụpụ ya n'ike ma ọ bụ gbuo ya n'obodo ahụ tupu a na-egbu ya ọ na-abụ obodo ahụ. Ụfọdụ mechaa ha agaghị ama ihe na-eme ha. Abụmọnụ ahụ mgbe a na-abịa ya ọ na-adị ka ihe egwuregwu mana ọ na-adịgide. Anyị na-aghọtafe ihe a kpọrọ akwụkwọ nsọ ọ ya abụ abụmọnụ nke nna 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 anyị ha nke a bụrụ site na nna nna anyị ha. Ọ na-adịgide ọ dị echi echi olesi ka agbụghara mba ya. Den ebe ahụ ndị gboo na ndị nna nna anyị ha amaghị ihe bịara mekwee ya wee kpuo onye a na-akpọ ọgbọ. O nwere ihe a na-eme ebe ahụ. Ọgbọ kịta bụ akpọta ndị ekpere abata asị gị na ọhịa ada ebe a na-enye nsogbu. Ụfọdụ ewere nke ha kere eke sị gị na ọ bụ ka e wee sị gị na ọ bụrụ na ha ebe ahụ vọsachia ya mee ihe ha na-eme dị ya nsogbu adị. Bifo ahụ olu ahụ na-abọ ma atọ ezinụlọ ife ụmụada ndị n'ụlọ wee problem na be ha. Ọ bụrụ nke nwoke ọ bụrụ ifu youths ụmụ nwoke anwụnwa ndị na-emeta ọfụma ọ bụrụ ndị na-aga n'iru agamniru agbadawa mana na taa ọ bụrụ na anyị mana ihe ọbụla ndị nna ochie anyị ha dose na o nwere ebumnobi o nwere ihe mere na ngwuru bifo ha dosi ihe dị ụtọ ahụ. Ọ bụ dị mma ọ bụrụ na ugbu a ka ị gbapere igbe onyonyo gị ma ọ bụ igbe ekwurekwu gị na ịhapụ ya n'akara 100.9 ya na Solid FM were akara ekwentị a maka na ọ ga-adị gị mkpa. Ụfọdụ anọgoro na ihe dị iche iche ihe mgbagwoju anya dị iche iche ihe na ọ na-enwe ka obodo gị si gbagwoju oge anya na gboo na ọ na-enwe ka o si eme gị na mmụọ ịghọtara ezinụlọ obodo ada aga n'iru maka ihe emetara gboo maọbụ ihe emejọrọ na-ezighị ezi maọbụ na a na-emejọ gị n'ụzọ a na-emejọ gị maka na ya sị na iweghị mmadụ. Were akara ekwentị a ugbu a. Ekwentị a bụ akara ekwentị eze ma o si ebe a pụọ ịkpọọ ya agwa gị ha na-ewepụ na anụ were ya. Ọ bụ 080 684 61936 080 684 61936. Eze mmụọ na ose ebe a kpọọ ọ ga-agwa gị ha na-ewepụ na anụ were. Enwe ndị nọ iche iche maka na-elesa n'anya afọ na-enweghị mmadụ a na-emegide ha a na-ebe akwa arịrị kwada. Ụfọdụ bụ ndị ha chọrọ achọrọ ka ya na mmadụ ibe ya dị n'udo achọghị ịmata ka ya ga-esi gbaa ndụ ka ha ghara ịtụzi onwe ha ebe. Ụfọdụ otu na-adịkwa ya
ma ụfọdụ ndị na-agba nkwa ụfọdụ ndị nọ n'otu dị iche iche ka nke a ka ha na-emegide asị na onye anọzi n'otu nzuzo maka na ụfọdụ bụ agaghị ama na agbacha ndụ a enweghị ihe ị ga-emegide onye gị na-anọ n'otu a ka o kwujọọ oyi ahụ ya bụ ịchọ ka gị na nwanne gị na-adị n'udo ka obodo gị na-adị n'udo na ezinụlọ gị na-adị n'udo kpọọ dibịa eze mmụọ na 08068461936 08068461936 eze mmụọ ewe ụdị ọzọ na-eme ụdị ịgba ndụ dị iche iche a na-ekwu ụfọdụ si atụpụ ọbara onye nke alachata ọbara nke ahụ so na ịgba ndụ nke ahụ bụ ihe anyị ji eduhie onwe anyị nke ahụ bụ ihe ụmụ okorobịa na agbọghọbịa too taa ji eme onwe ha ihe ọjọọ etinye onwe ha na abụmọnụ nke ha ji aka ha wee tinye onwe ha mmadụ ịlacha ọbara ya jọgburu onwe ya ma ịlacha ọbara nwanne ya ọ bụ ihe jọrọ njọ ọ bụrụ ọgbụgba ndụ kama ihe a bụ ihe na-ebibi ndụ mmadụ n'ọdịnihu na mbụ ụfọdụ abịago n'udu ndị oyibo mmadụ ịracha ọbara nwanne ya ị na-amara ihe oyibo ya ọ bụgodo ihe jọrọ njọ mana ejiri ọbara mmadụ ahụ iyi onye ọbụla ji ọbara nwanne ya wee iyi dịka onye ogbu mmadụ because ndị oyibo si na blood is thicker than water ọbara anyị na-ekiri anyị na-ekwukwa ya na ọbara na-esi isi maka ọbara nwanne gị ebe ọbụla ọ nọ ihe ọbụla mere ọ ga-emetụta gị n'ahụ onye ọbụla rachara ọbara ọbụnụ na-anụ ya onye ọbụla rachara ọbara nwanne ya ma ọbara mmadụ iji wee gbara ya ndụ dịka ogbu mmadụ and onye ahụ ga-eriwe anụ mmadụ maka ọbara na-esi isi and mmadụ ọbụla rachara ọbara nwanne ya ka m gwa gị years coming dịka ahụ na-abịa ị ga-enweta eriri ihe mgbu gosi na ịlachara ọbara. Kedụzi ụzọ ka mma ịgba ndụ? Ụzọ ka mma iji wee gbaa ndụ ọgba ndụ a asị na ejighị anya ọma na-alọ before ọgba ndụ abata n'ezinụlọ ọ ga-eweliri ihe pụtara ekwu okwu ọgbụgba ndụ aka n'ezinụlọ ewegwe ihe ha zụọ mụrụ ha eyiwego onwe ha eyiwe na nwoze na-aghọta ya nwanne ya ma ọ bụ ọtụtụ bụ like ụwọ ndị bịara ọ bụrụ ndị ụka bịa sị ya na nwanne gị nke alụrụ ụlọ egbuo oge na nwanne gị nke egbuo na gị na nwanne mgbe a nụrụ ya asị na a ga-agba ndụ na-ebo ya ebubo abịa eme gịnị agba ndụ ọtụtụ mgbe na-abụkwa ndị ahụ kpọtara ndị ụka egbola mma na adịgbawa ọsọ na ha ma bịa gbaa ndụ ahụ onye asịsị na ọ na-egbu mmadụ abịa sị abịa ka ya gbaa ndụ mana ụfọdụ ndị anyị na-alụta ga-abịasị gị ahapụ ihe mpịampịa alụsị a na-enwe ihe dịka ya na ọ da alụ ọrụ nọ ihe a tụrụ atụ na-ekechiri ekechi na-enwe ihe Chizzy erigo anyị erigo ndị eriri maka Chineke amakwe ka erie m onwe Chineke amakwukwe ka erie gị n'onwe ise mana ndị ahụ eri ka a ga-asị na ọ wụ mpịampịa mmụọ o nwere ihe m gwara ndị Igbo chi ha na achị ọsọ na-asa nkata ya efu n'elu maka ofe ọbụla sọsalụ nkata ofe ọbụla fụlụ elu ọ ga-afụ nkata bịa bụrụ gbaa ya isi na ịbụ onye ụka ma bụ na ị na-asọ anụ wee jiri eze n'eke ị na-azụ asọ anụ oke mana iji eze eke anụ ọ ka mma na anyị gwara ụwa anyị eziokwu maka na achị na akakwa ahụ nna na-eri eke anyị gwara ụwa anyị ndị ụka eziokwu ụka dị mma ụka abụrụ ihe ọjọọ omenala nnekwudebe ma na-elu mba mana nkụdị na mba o nwere mba ọ bụ omenala ewepụtara anyị were ewe eme gịnị dominate anyị o nwere ihe njụrụ ndị be anyị a sị ha na ọ bụrụ na ịfụ na ihe nwanne gị ji adịrọ mma na ọ bụ ihe ọjọọ nwere ike imerụ ya ahụ echi na ịbịakwa iwetara ya nke ọma ihe ya ị narịa nke ọjọọ ahụ suo ya ọkụ ma ọ mebie ya ma ọ tụfuo ya si emetụkwa onye ọzọ na ọ na-egbu egbu na ọ bụrụ ịnarụ nwanne gị nke anyị si na ọ bụrụ ezigbo onye ịnarị ya na-abeghị jedosi ya medowe ya ọfụma wozere nke anyị si na ọ dị best ihe wee kipụ ya bisi narịa kedu ihe kpata ndị ọka wetara anyị ụka ji wee nawa ha agba ha aka wee na ma ọ were baịbụl ahụ ha wetara anyị wee na ha nawa bụwa arụsị dị na be anyị ghọrịwa ndị be anyị yewe ha nnukwu ego ebupụtara ha arụsị ọtụtụ ezinụlọ nọ n'ihe mgbe taa maka mgbe ndị ọcha wetara anyị ụka nawa wee ghọrịa ọtụtụ mmadụ ebupụtara ha ihe dị na omenala Igbo nye ha nnukwu ego ewe ha mgbaghara nọ ya mere ha ji mana omenala nke ha bụ nọọ Chineke ga-ekpe n'ogo ya nwụrụ omenala were mgbaghara
omenala dị gwọkwa na ofu Chukwu ka anyị na-ekpere ọkwa Chukwu oke ọbịọma eze kere igwe na ya mere ha ji agbara eze bi n'ọnụ ọgọdọ na okwu ofu Chukwu omenala welu mgbagha ka Chineke si wewe mgbagha kama na ibe na-ebute nsogbu na omenala bụ mgbe ị bụ onye okwu achị kwugo n'elu okwu asị a na-emegide mmadụ ibe gị ọma mgbaghalụ gị and omenala bata ịbọghọ ọbọ ma ịkwụgo mmadụ ụgwọ ihe ọjọọ mee o tukwula na otukwugoro ome o jekwula onye nke na ọ ga-anọ n'ezinụlọ ahụ na-eme ihe ọntịlasị ihe na-eme achọpụtara ha na ọwa omenala emejọ na-enye nsogbu ajụ ese mmụọ a kedu ihe a ga-emere gị ka udo dị emerie ya ahụ udo adị n'ezinụlọ ahụ ọ bụrụ na mmadụ na mmadụ ọ bụrụ na onye isi ike na ụfọdụ na-asịkwa maka na asị na ọfọ onye ji ọfọ na ọfọ dị ka ngwụrọ na ọ na-eji nwayọọ wee na-aga mana ọ bata dị ka isi kwuo olu ma ha n'ebe ọ na-eje bido ọrụ ọdanana oles ka mgbe a chọpụtara ihe kpatara ọfọ ahụ ji wee bata ebe ahụ ọ dị mma nke ahụ bụ maka ịgba ndụ iwụkwa na iyi a na-anwụ maka na ama m na be anyị na ogbe ka agbaanị ịbịa na ogbe ka agbaanị ewe oge anyị na-eto oge ahụ ọ na-abụ ewere ka ihe ji fuo n'obodo akwụ ogene asị na ga-abịa na anị ogbeke ndị mba ọzọ na-abịachakwa abịa nwụọ iyi onye awụchụọ ya isi n'aka ya na ya makwa ihe mere ha anaba mana onye ọbụla ga na-ana ruo na be ya ọ gaghị aba ebe ọzọ ọ gaghị eje ebe ọzọ iwu iyi a ụfọdụ na-asị ọ nakọta chi n'aka elu chịrị aja si na ya wụọ iyi kedu ụzọ ka mma iji wuo iyi adịghịle ihe a bụ osisi a ndị Igbo na-asọfụrụ bụ osisi pụrụ iche ije na mba ndị ọcha o nwekwere osisi ha na-asọpụrụ osisi a na-akpọ ọfọ Igbo na-afụta ya Igbo niile ma ndị nna nna anyị ha na mbụ na mba agọkwachiri ọfọ fụ na onye ọ ga-abịa ewepụta eziokwu eme gịnị apụta onye na-ejighị eziokwu na-ewepụta ya ihe ọ fụrụ were isi ya bụrụ so ịṅụ iyi na ịgba ndụ ka mma onye ahụ ị na-aṅụrụ iyi na-achịtara aja ọ ka mma mgbe ewere ihe ndị oyibo na-akpọ witness onye akaebe ga-anọ onye nke ndị akaebe nke ya nọrọ ọ dị ka na ndị Igbo a na-asị na ada akwalụ nwaanyị iyi na debe nne ya nọ nwaanyị na-anụgodo di na mba ọzọ ịba nkwalụ nwaanyị a iyi ma debe nne ya nọ so ihe banyere iyi a na-aka mma ndị oshiarị anọrụ ewee jụọ kedu ihe na-ese ajụọ kedu ihe na-ese maka mmakwara because na sị na ọjụ ngwa ngwa jụrụ ihe ọ kara ikwe okwe ngwa ngwa kwe ihe ọ kara ịjụ ajụọ kedu ihe na-ese eji chọọ iwu iyi akọcha ndị oshiarị etinye ọnụ o nwere ike end of it ifu na ihe ahụ a chọrọ ịghọ abụghị ogene abụghị onye kwesịrị ka aṅụọ ma aṅụọ ya onye ahụ chere ya ji eziokwu ejiri eziokwu mana etinyeche ya ọnụ fụ na ọ bara uru ka aṅụọ iyi a eme gịnị onye ahụ nọ n'iru witness ahụ na-abụ enwe ndị akaebe ga-asị echi na onye ahụ ṅụkwara onye ahụ iyi ka ọ ga-abụ onye ahụ ṅụọrọ gị iyi olowo nye oge ahụ ọ ga-abịa ewere ihe mere onwe ndị ga-asị na ha nọkwa mgbe o jere mee gịnị ṅụọ iyi ọ bụrụ na onwe onye mere ọgba ahụ aghụrụ iyi a then Amanna aka ya dị ọcha eze m ọ dị m ka anyị lee afịa bịa anyị ga na-aga n'ihu chebe anyị na-abịa secret of better food na new chicken and classic. The ingredients they take make am na natural
by nature, like real chicken. Black and white pepper, garlic onion, parsley, mushroom, coriander, and plenty more. If you like new non-seasoning powder for inside your jollof, fried rice, and cooking, and all other soup, you go know say flavor pass flavor. New non-seasoning powder, natural by ingredients, power by flavor. Whatever you need, he's got it. Whatever your budget, come get it. Now unbeatable prices, just for you. We'll tell you why. Wide range of products. Is it model? Biggest brands that you know well like. Get to Game and do it fast. No need to shop anywhere else. We give you great service and we beat any price. Get to Game today to see how unbeatable we really are. To get it all, find your nearest game store at gamestores.com.ng. This Sunday on Soul Sisters, it's Soul Clinic, aka Freestyle Sunday. Are there life troubling issues that you need counseling on, or have you questions begging for answers? Not to worry, just text your issue to the number 0704-550-2840 and it will be handled by the Soul crew. Drop your comments on Facebook, Solid Soul Sisters, or call 0902-311-1009 or 0909-771-1009 and 0705-079-1009. There also will be a continuation of last week's topic, toxic families. Don't miss it. So, sisters, keeping it real. Do I try? Okay. Whatever you need. Actually, wait, try. Okay. Whatever your budget, come get it. Now unbeatable prices, just for you. Chizzy. Okay. Hello. We'll tell you why. Wide range brands that you know well like. Hello. Get to Game and do it fast. No need to shop anywhere else. We give you great service and we beat any price. Get to Game today to see how unbeatable we really are. To get it all, find your nearest game store at gamestores.com.ng. Hey, today, come watch the match on my phone now. My guy. It's a beautiful Sunday afternoon, and I'm going to tell you this is no doubt the most anticipated match of the season. Straight into action, Jones has launched the ball forward to Fred, and Fred kicks it. Oh, now I have to say the ball is in your court, Mr. Tunde. Because that sound you just heard is the data warning notification. Oh, not again. You now have 5 megabytes left. Very soon you'll need to imagine the rest of this match, or get the gist of it from your friends tomorrow. Point is, you won't hear me shout, Running out of data can ruin your entertainment. Choose Go for your data needs and just dial *777# to choose the best offers of data. Now get as much as 6.75 gigabytes for 1,500 naira and 17 gigabytes for 3,000 naira. That's more data, more value, more streaming, more entertainment, and more everything. Unlimited. I won't tell you the secret of better food. Now the new chicken and classic seasoning powder. The ingredient that take make a man now natural by nature, like real chicken, black and white pepper, garlic onion, parsley, mushroom, coriander, and plenty more. If you lack new seasoning powder for inside your jollof, fried rice, and goosey, and all other soup, you go know say flavor pass flavor. New seasoning powder, natural by ingredients, power by flavor. Nine mobile bule batana 18 obodo ka di behuke maka na ọtụtụ ihe nrita jiri bara na 9 mobile mega millions promo iri mmadụ itoolu ga-erita otu nde naira kwa ụbọchị n'ime mkpụrụ ụbọchị iri itoolu mmadụ abụọ ga-erita smartphone na-awa ọbụla kwa ụbọchị onye kachakwa ọkpụrụkpụ 10 million naira sokwa na ya isi na kwasị m popcorn nwanne m emela ndị ụra ọ bụrụ na isogodo ọwa igwe okwu na mobile ka pụta line ọhụrụ na mobile gị ugbu a tinye nde kwuru nde
ego na ekwentị smartphone anyị ga-eji saga arụ n'elu ya anyị ga-enye gị 1 gigabyte na oge okwu 500 naira ozugbo ọgwụbeghị otu 100% data bonus n'otu afọ gbasokwa na ya bụrụ egwu maka na puku mmadụ anọ ga-erita ekwentị smartphone iri mmadụ itoolu erita otu nde naira n'otu ngwanụ recharge na naira abụọ maọbụ karịa n'ekwentị na mobaịl gị ka ị na-erite oke onyinye na-aga. 9 Mobile. Moments can be ordinary. It's what we make of them that really matter. Make the best of every moment, every day, like Super Monster. Moments are Ka eziokwu anaghị afụ ugo kwado ya mere eze mmụọ ọ bụghị oge niile ka o ji apụta mana otu mmụọ na-ejere ozi si apụta tata ka gị bụ onye na-ege anyị ọ bụ na-ekiri anyị n'ebe ọ bụla ị ga-eji gaa anyị ewere ka esi emegbu gị ọ bụ na ị chọrọ ka unu dị n'udo n'ụzọ omenala ma ọ bụ na nke ị na-eme ịmaghị ebe isi meta ihe ada agazi dịka o kwesịrị a na-eje ajụjụ na gboo maka na ihe anyị ji ekwu ya bụ na ụfọdụ bụ ihe ọgbụgba ndụ ezinụlọ ha gbara ụfọdụ bụ iyi ha nwụtara ha amaghị ka ha si nwụ ya ma ọ bụ na a wụrụ iyi n'ụzọ na-ekwesịghị iyi ya mere tata eze mmụọ ji nọrọ ebe a wee na-akọwara anyị ihe gbasara iwu iyi nakwa ịgba ndụ ihe ọ pụtara na ka ihe ọ na-eme. Ị ga-ewere akara ekwentị ya m ga-enye gị ugbu a o si ebe a pụọ tata o si ebe a pụọ na emesịa ịkpọba ya ka ọ kọwalụ gị ije maka na ọ bụ ya bụ Ojiọfọ Amaokwe ọ bụ ya bụ onye na-agụ Eke Amaokwe ebe ndị mmadụ dị iche iche na-abịa kpee ikpe udo ebe ndị a na-emegbu na-aga ha ekpe ikpe ha ana n'udo ha na-ebizi n'udo dịka esi eme ya na gboo. Akara ekwentị eze mmụọ Amaokwe bụ 08068461936. Cheta na ọ bụ ọsọ ebe abụọ ka ị ga-akpọba ya maka na ọ ka nọ n'ọgbọ na-akọwala anyị oge na-adịghị anya agbapụkwa ekwentị gụọ na-ege anyị wee kpọkwa ya ebe a were ajụjụ ị ga-ajụ ya ọsa gị ya mana akara ekwentị eji enweta ya mara oge o ji anọ ya na oge eji eje na Eke Ajaani Amaokwe bụ 08068461936 ya bụ 08068461936. Akara ekwentị ga-ejijuzi ya ajụjụ ebe a bụ 09097711009 ma ọ bụ 09023111009. Ị nwekwara ike ịkpọ ya na 07050791009. Ịkpọ ya jụọ ajụjụ ị ga-ajụ ya ebe a mana ka anyị na-eche nke eze mmụọ kedu oge eji abịa na Eke Ajaani Amaokwe na oge eji afụ gị kpọmkwem? Udo dịrị gị. Dịkwara gị. O nwere ụbọchị ndị Igbo na-akpọ izu ndị Igbo. Izu ndị Igbo. Eke, Orio, Afọ na Nkwọ. Mana ụbọchị eji eje na mmụọ a. Ya bụ na mmụọ Eke Ajaani Amaokwe. Ma ọ bụ na n'obodo Igbo bụ Eke na Afọ. Eke na Afọ unu anụkwa ya oge a ka eji eje ebe a ụbọchị ahụ enweghị ka emekọta ka ị pụọ na-akpọ ị ga-anọrịrị nso
maka na ime ihe na-atọ m ụtọ ndị a na-aghọta ndị na-asị na mmụọ ha niile bụ mpịampịa na ọ dịghaji ile ọ na-abụ ndị buru ikpe bịa ị ga-enecha ya wee sị ha jekwa yomie owuwe ha mara na ọ bụ eziokwu ha ji bata na eke aja na ụmụokwu ị na-agba ha ntị ịgwacha ha ịsa ha jigoro ha jebe na ọ bụrụ ihe ha na-eme ọsịsọ kedu ihe ị na-eji eme nke asị na ọ dị ka ihe nkwụ na mbụ asị na ọjụ ngwa ngwa jụrụ ihe ọ kara ikwe emechọtawa onwe ya ụta okwe ngwa ngwa kwenye ọ kara eju emechọtawa onwe ya ụta ihe anyị ji enye ha ohere unu jee ka unu chee echiche ọfụma unu jee ka unu kwukọrịta okwu ọnụ ada ama bikos na anyị ma n'ihe a na-akpọ ịgba ndụ ma iwu iyi bụ ihe na-adịgide n'ezinụlọ odo na n'ụwa kịta na ihe na-eme kịta ụmụ mgbe a ga-asị na ndị ekpere na-evulu one pick-up bịa ma bọsụ abịachiela ha jollof rice amụa ya bara etie mkpu aka zụọ banana achọkwara m ịgwa gị ada ebu a na-ebu ewe ihe ikwuru ebe a mere nji kwụja esi na ọ bụrụ na onye na-achọghị ikwu eziokwu na eke amaokwe na ọ batakwa abata bido ọrụ na ịkwapụ na mfịa alụ na ọ bụrụ isọsọ onye ahụ mere ya ka ọ na-abịa na ihe ọ bụla gbasatara onye ahụ na ezinụlọ ha ka ọ na-apịa ụtarị ike ụtarị mmụọ chọpụta ụdọ okwu asị onye ahụ kwuru ebido yọrụ ya jụọ ya kedu ihe a ga-eji wee mee ka o bie adị na onye ahụ bụrụ na ọ ka dị ndụ na ọ ga-abịakwu eziokwu ọ bụrụ na ọ dịghị ndụ na ndị nke dị ndụ ga-abịa sị na nwanne ha chịkwara achị ọ bụrụ na onye mmadụ ka o ji ewere ihe ahụ mee gịnị ya echi onye ahụ ya na ya were nsogbu ahụ butere ha ebe ahụ eje ya echi ya kwụghachie ụgwọ ya ndị be ha bụ ihe ga-emezi nke ahụ bifo abịazi ebe ahụ mee gịnị mee ihe kwesịrị ime ya a na-eji oyi udo adị onye pụtakwanụ jide nnukwu ego nwa ogbenye bịa kọsara ihe a niile o jiri ego si gị eze m bịa wee buru ụdị ego ga-eju ebe anyị nọ si gị megharịa ihe agwa mmụọ ka o megharịa ihe na maka onye ya bụ maọbụ si gị gị gwọọrọ ya ọgwụ na-ama ama ka ihe a mee ajụjụ anyị jụrụ m ga-asị ya yekwu ya ka ndụmọdụ mgbere makpụ karịa amarọzi nke afọ na-arụ ihe anyị na-ekwu na na-eme exist ọ na-eme na ndị ọgọ mmụọ ụfọdụ ebe dị iche iche mmadụ eze mmụọ ga-eji maka ego ọfọ ya na-emegide ọbịa agba ndụ ya na onye nke ji ego agba ndụ onye nke ji ego afụ na onye ejiri eziokwu eme ọ nachite n'azụ si eze mmụọ biko ogo ma ihe dota ka arụsị ahapụ igbu ya ka ọ dị ka ya eji eziokwu aka m agwa gị eziokwu ọtụtụ eze mmụọ na-egbu eme ya mana emechie arụsị ahụ onye ọ ga-egbubere eze mmụọ ahụ ma ọ bụ debe ọdịndụ ụka mma maka onye ahụ bịalụ bụ onye ahụ ji ego bịara iyeru gị ọnụ onye na-akpọ iyeru gị ọnụ iyeru mmadụ eriri ọnụ ahụ onye kpatara na ọtụtụ eze mmụọ gọchara ana bụcha eze mmụọ nwụọ ezinụlọ ha nọ na nsogbu ya na-echi echi ọnwụ ike adị ebe ahụ gọla ana ọnụ ahụ o riri ọ na-ebute nnukwu nsogbu mana taa na be anyị mmadụ abụọ bụ ikpe ebe a sị na ihe anyị na-ekwu bụ ekpe amadi bịa sị na ihe ma na ya mere ihe abịasị ka ya butere anyị ego ga-eju na ka arụsị ahapụ igbu ya anyị na-asị mba na ị ga-eje kpọta onye ahụ anyị ga-ezu ozi eje kpọọ onye ahụ ọ bịakwu n'iru na iru ebe ahụ isi ya na imejọ ya na ihe anyị niile eme na ọwa okwu ụgha biko ya ikwuzie ihe ị ga-eji wee kwụọ ya ụgwọ ya ọ bụrụ na ụgwọ bụ ijie iyi ọ bụrụ naanị ya ka ị na-arịa ime gịnị iheghachia ya azụ ajụọ mmụọ kedu ihe a ga-eji mee ka udo chia ka hapụ iwe onye merụrụ ahụ mma ekwuo eme udoghachi ya o nwere anyị na-akpọ ịhụ akwụkwọ anyị ahụ akwụkwọ ihe odo n'igwu ihe dị ọkụ ọ dị ma eze mmụọ onye ejikwa na-egosi gị akpọ ya ọ sị na ya na-abịa ọnụ hapụ ya aka na enweghị gbasara na ya bụ onye ụka na enweghị gbasara ya bụ ihe ndị omenala na-akpọ ndị ihe ka ọkụkọ mmanụ ibu nri gba akpụkpọ iseparable ọ ile okwu ka ọ wụ
owu onye ka ọkụkọ onye na ọkụkọ na-ekpe ekpere ya bụ ka asụcha ndị Asụcha ndị. ka o wee mkpụrụ Ka o wee n'ime ya, mkpụrụ, ka o wee ka a ya ga-atụrụ ya tụrụ ya. ọya ka ọkụkọ na-ekpe ekpere ya onye mma na ojighị eziokwu ọtụtụ mmadụ taa na-abụ ha ma ji eziokwu ezigara ha ozu anyị wabụ ndị eze mmụọ a na-eji ndị uwe ojii eme anyị intimidate eje kpọta oje uwe ojii ma ọ jee ebe dị iche iche mana eke dị Chineke taa o nwere ihe a na-akpọ Enugu State Traditional Peacemaker ndị na-eme udo n'etiti ndị ọdịnala. Ọ bụrụ na ije na moto ị ga-afụ dị ID card anyị hazuru omenala n'Enugu steeti hazuo alụsị ndị na-ekwu eziokwu n'Enugu steeti ọtụtụ biko unu chọba ndị a na-eji afọ omenala eme mpọ na awa na-eme njọ. ọtụtụ achọrọ owu ofu ọfọ jikọrọ anyị nwekwe na iwu na-amagide anyị dịka ịgba ndụ a na-ekwu. anyị nwekwe na iwu ji anyị owu onye mere ihe dota like o were alụsị ị ga-eji asị na alụsị anụ wee eme nke ame nke ọzọ ibe ebe ha chaji ego million thousands of naira anyị nụ ya na ntị abịabeghị bụrụ ebuteghị atụzi agha arụsị nke jikọrọ Enugu steeti niile amasị ka arụsị nke gị na-anụ a ga-eme nke jikọrọ Enugu steeti so ihe anyị na-ekwu okwu ya bụ abịa isi na ịbụ onye nwere ego ma na ịbụ onye pastọ na-emegide mmadụ ma na ịbụ onye ụka na-emegide mmadụ ma na ịbụ onye omenala ma na ịbụ nwa dibịa ị na-emegide mmadụ maka na iji ego na-akpọ ọgụ na ịya na-abịa anyị amajekwenyepụta ya amatigbo gị ihe mana unu ga-emebele ya ọkụ. Ọ dị mma. Ọzọ anyị maka esi eme ọ dị mma. Nekwa na akara ekwentị eze mmụọ maka ewe ka o si agbagwoju ya na ị chọrọ ịmata ije na mmụọ na ọmụna na-emegbu gị emegbu kpọọ ya na 08068461936 08068461936 mana ugbu a anyị ga-agbabazi ekwentị ka gị wajụbazi ya ajụjụ ugbu a 0909 7711009 ma ọ bụ 09023111009. ị nwekwara ike ịkpọ ya na 07050791109. gwa m afa gị na ebe iche akpọ. ekele m ndị ka email ka email afa gị na ebe iche akpọ. Olise gaa n'iru dịkwara gị o. eze mmụọ amaokwe ana m agwa onye ọbụla na-ege m ntị ebe ọbụla na-eme ihe n'ọkụgode maọbụ na mmadụ hapụ ya ịnụ mmadụ maọbụ ịna mmadụ iri ike ịgba ndụ amaka ọ bụrụ na agba ndụ onye ọmalụ onye ahụ jere onye ahụ amanụ onye nwetara onwe ya maka na ụfọdụ na-emezi mmadụ ka ya tinye mmadụ abụghị mmadụ n'ụbọchị tata efu mmadụ nwere ike o were maka na aka mere mmadụ lee mmadụ ihe ọ ya adị na-egbachi aka na ntị maka na ọ ka lere onye ahụ mana ihe omenala ji adị ma bụ na omenala amaghị ọgbanwe ugwu ọmaghị onye nta ihe o siri bụ ebe eziokwu ana m arụ ihe na-ekwu ọfụma na-arụ na kọmpanị nwere atụ ihe ha mere na kọmpanị ahụ ọbụrụ nwere atụ ihe eburu onye nwe kọmpanị wee bụ na zugoro onwe oge na-ekwu wee na-arụsị wee bụrụ na o nwere onye nke ụmụ ọfụma ụlọ onye agadara o sokwazi ebe ahụ wee ekwu na amaghị gbasara ya agwekọta ha jiri wee bụrụ ebute onye nke a na-agwa wee sinekwo ya nsozi wee ọkọ ya takwuo enye ya ọgakwuo nzu nwakabụ ịkara okwu ma ọ tụbere niile emecha onye ahụ elike nke onye ahụ ọrụ mgbe olota aka mana ndị na onye dị iyi edochekwa na mmadụ ịtọ ejobichana anachiga anwụgo ngwadalụ onye aka ya dị ọcha daalụ Olise okwu bụ ịhụ iyi ọdụka ọba ji ka ọ bụ ọ bụrụ ha bụ ihe ezigbo ihe ka ọ bụ enyi bụ ọ
Olisa daalụ. Olisa daalụ. Olisa daalụ ka ndị ọzọ tinye ọnụ n'okwu. Daalụ Olisa. Daalụ. Ka anyị were ndị ọzọ chọrọ itinye ọnụ n'okwu a karịrị akarị. Gwa m afa gị na ebe isi akpọ. Ndị afa gị ebe ka isi akpọ? Gaa n'iru nwanne. Anyị dị mma ahụ. Ngwa jụọ ọnụ. Biko jụgoro ya ọzọ na ya anụghị jụọ aha gị ọzọ. Onye bụ ọfọ na-efe onye nyere ọfọ na-efe isi wee sị ya na ọ ga-eji wee na-egburu ife okike ụwa anụ onye na-eme ihe dịka mmemme o ziri ezi na ọdịnala. Daalụ. Eze mmụọ ga-asa gị ka eze mmụọ saa gị ya. Eze mmụọ enwe ihe ọ jụrụ. Onye nyere ọfọ ka o wee na-egburu onye n'ọrịa ọnwụnwa. Ụfọdụ na-akpọ ya chi. A na-eme ya dịka saraka dịka oriri. Ofu ya adịrị ya iweta ihe ahụ ka aka ushi wee ruo, ọ bụrụ ọkụkọ, ọ bụrụ ewu, ọ bụrụ sọ mmanya na ọjị, iweta iwere kpee chi gị gwa ya ihe bụ mkpa gị, yọọ ya ihe onye bụ mkpa gị, egbuo ya onye bịa omeghị m orie. Daalụ. Ka anyị were gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ifeanyị biko kwụsị okwu ike ka anyị nụ ihe na-ekwu. Gaa n'iru. O gbubiela. Ifeanyị ewutena gị kpọghachi azụ. Gwa m afa gị na ebe isi akpọ. Ya dịkwara gị nwanne. Enwe gaa n'iru. A na-ekene gị. Udo dịrị gị. Adọghị mma ịgbawanye okirikiri uchekwere ka o si dị. Udo dịrị gị. Daalụ. Eze mmụọ ọ na-ekene gị, o kenere gị si na ọ ga-adịrị gị na mma my brother. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ biko kwụsị okwu ike. Ọ dị mma. Afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ ndị ka imelụ. Ị na-anụ ihe ị na-ekwu, kwụsị okwu ike. Gaa n'iru, kwụsị okwu ike o. Anyị na-akpa na mgbede a. Daalụ. Mana enwere m ajụjụ. Ngwa jụọ ya. Ọ dịrị anyị ka na o nwekwara chi bụa ofu chi ka anyị na-efe. Enwere ọtụtụ chi ka n'ofu chi. Ọ dị mma. Ngwa na-aga n'ihu. Ka onye isi n'ebe ahụ na-ekwu na-asị na ịgba ndụ mere ka ya bụ ịgba ndụ bụ ịṅụ iyi n'ọdịrị iche. So anyị ịṅụ iyi ahụ ka mara ma ọ bụrụ na mmadụ ṅụọ iyi onye ahụ anwụọ o nwere. Gee ntị geekwa ntị. Asụrụ na onye wuo iyi ọnwụọ. Onye wuo iyi na-ejire asị na-ejighị eziokwu aka ya na-adịghị ọcha ka a na-ekwu. Maka ijesi na onye wuo iyi ọnwụọ. Ihe nji wee jụọ ajụjụ a na enwere otu chi ka anyị nwere. Ọ dị mma. Ọ ga-asa gị ya. A ga-asa gị. Ebe eji ya enwere ụfọdụ enwere ndị ụka na-eji ngwa na ozugbo anyị anaghị ekwu maka ihe anyị na-ekwu ma omenala enweghị gbasara ihe na ụka abịa na kụziri anyị ihe ụka biko. Ọ jụrụ ịma na gboo na-abụ ihe mee mmadụ na ndị Igbo asụ ya na chi ga-emere gị ya, chi gị azọ gị,
ọ na-ajụ ewere chi dị iche iche udo dịrị gị. Ofu Chukwu ka anyị ncha na-ekpere dịka anyị si kwuo na mbụ, mana ọ dipende, ọ dị ụzọ dị iche iche ndị ji ekpere Chineke a. O nwere ndị na-ekpere nke ha ji akwụkwọ na-ekpere nke ha, wee ndị na-anọ n'isi bed ha akpọ Chineke nke ha, mana ofu Chukwu kere nwoke ka nwaanyị adọkwa ofu chi ahụ ka anyị na-eme gịnị ka anyị na-ekpere chi adịghị oyibo a. Gwa m afa gị na-ebe isi akpọ, kwụsị okwu ike, afa gị na-ebe isi akpọ. Ndị chọrọ itinye ọnụ karịrị. Gwa m afa gị na-ebe isi akpọ, ebe ka isi akpọkwa m? Ngwa nwanne m nwoke ga-enu ntị ka enu ya o, anyị ga na-akọwalị gị enugo. Daalụ nwanne, daalụ nwanne. Ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị, ihe anyị na-ekwu bụ ka ndị gboo ji chekwaa obodo, udo wee na-adị site na onye mee ma ọ bụ na a na-ebu mmadụ ebubo asị ka eje wụọ iyi iji iyi na ịgba ndụ mee na udo na-adị n'etiti mmadụ na ibe ya n'obodo. Ezuo ihe mmadụ ka ndị Igbo ji achọpụta ihe na ka ndị Igbo ji adị ejikọ ọnụ wee na-adị n'otu. Ọ ya ka anyị na-ekwu n'ụbọchị nke taa. Ịchọ itinye ọnụ n'okwu, akara ekwentị ga-akpọ bụ 09097711009 maọbụ ịkpọọ na 09023111009. Ị nwekwara ike ịkpọ na 07050791009. Mana ọ bụrụ na anyị mesịa dịka anyị kọgoro na mbụ, eze mmụọ bụ eze mmụọ Jiọfọ Amaokwe, ị ga-akpọ n'akara ekwentị ị ga-eji wee weta ya. Akara ekwentị ya bụ maka na-emegide gị na ọ na-emegbu gị, ma ọ bụ n'obodo gị adịghị aga n'ihu, ma ọ bụ n'ezinụlọ gị adịghị aga n'ihu, nke ị na-eme adịghị aga n'ihu. Akara ekwentị ị ga-akpọ ka ị wee weta Jiọfọ Amaokwe eze mmụọ bụ 08068461936. mana ọ bụ na o si ebe a pụọ ka ị ga-akpọ ya. Ị kpọọ ya na 08068461936 08068461936. Gwa m afa gị na ebe iche akpọ, afa gị na ebe iche akpọ. Anyị ada anụchakwa ihe ị na-ekwu nwanne. Isi mgbuo n'ụdị a na-ekene gị eze mmụọ ama. Ọ ga-abara gị, ọ ga-adịrị gị na mma. Daalụ. Anyị na-anụ ihe ị na-ekwu. na-arụsị ọjọọ ma ndị aza akwụkwọ nke mgbe ahụ ndị agha azụghị na-esigodo obere obegoro ka agha ndị nne ya amaghị ebe uche ya maka ogbukwa oge ka ha ndị ọcha arụsị ozugbo. Ọ dị mma, Emeka ọ bụ iji akara ekwentị eze mmụọ. Ọ bụrụ emechaa na-akpa nke ahụ abụghị ha ga-ekwube ebe a. Eme gị na-agba maọbụ ije eche ebe ahụ ijegoro. Ọ ga-aka mma ka o jee ebe ahụ o jebe. Daalụ. Ngwa daalụ. Eme ijeghachi n'ebe ahụ iji bido ka edozigharị gị. Ọ dị mma. Kedu ka m nwere nke a? Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị bụ gịnị? Ogechi. Okechi, ngwa gaa n'iru.
Ebee ka isi agbọ? Ebee ka isi agbọ? Ngwa gaa n'iru. Ihe a na-eme n'ọdịnala, ihe many people na-adịghị ama ike ihe gbasara ọdịnala wụ dịbịa igwe kịta ndị kabinet ndị na-ekiri ha nke na-arụcha ala. Ọ bụrụ ndị igwe niile na-alụ ana abụọ ndị igwe ọ dị mma ịma na ọ bụrụ ihe gbasara igwe ka anyị na-ekwu. Ọ dị mma kedu alụ nke gị ezi nwanyị? Ekwuchala? Ọ dị mma ịma na ọ bụrụ Uchebe akpa onye ọbụla ya nke ya. Uchebe akpa onye ọbụla ya nke ya. Ihe a na-ekwu bụ ka esi edozi ikpe na gboo wee na-aga nke ọma. Ọ dị mma ka m were nke a gwa m afọ gị na ebe isi akpọ. Olise gaa n'iru. Ngwa jụọ ọnụ. Ọ dị mma nke ahụ agaghị egbu oge. Nke mbụ bụ ngwa gbazie ka ị gee ntị. Nke mbụ bụ na ihe gbasara eze na ihe ndị ọzọ abụghị otu anyị si achị n'ala Igbo. Anyị na-achị ka esi tọọ na ka esi eje dịka ije na nke dibịa gosi gị ihe onye ọlụ onye ọbụla kwesịrị ịlụ. Mụnwa anụbeghị na ụdị ihe anyị kọrọ na-eme n'ala Igbo. Ọ bụghị omenala anyị. Igbo na-asọ ịkwafe ọbara nsọ. Ọ bụrụ na ị gere ntị ka eze mmụọ ji akọwa ya gboo gboo na ọ bụrụ anaghị eme ya gbanụ gbanụ na a na-asị onye a maka na Igbo achọghị ka mmadụ taa afụ na ọ bụrụ na aka gị dị njọ na ọ bụ na imere ya sị gị jee chee tupu esibere gị mmụọ maọbụ esibere gị ite ọkụ. Ịbịaghachi asị gị mba na ozube. Ọ ya kwara mere anyị ji chọrọ eze mmụọ ji na ọ na-asị achọgodo iwu iyi na a ga-akpọ ndị nke gị ka a dụkwa gị ọdụ mana ndị ga-agbara gị aka ebe na ọ bụghị ihe a na-eji ike asị mebe gosiri na ndị Igbo ada akwafu ọbara. Achọghị ihe gbasara ịgbafu ọbara ma ata afọ abụrụ maka ndị Igbo. Ngwa m afọ gị na-ebe isi akpọ. Afọ gị na-ebe isi akpọ. Ajụjụ ahụ enwere ọtụtụ chi na ọ bụ okwu Chineke ka anyị ta na-efe aja na-eti ndị Igbo ji eme omenala ego akwụkwọ nsọ nke ọma Old Testament. Ngwa chere biko ka ndị ọzọ tinye ọnụ ewe n'iwe. Anyị anaghị ekwu maka akwụkwọ nsọ maka na ị na-akọwara anyị akwụkwọ nke ndị omenala ọzọ. Anyị na-akọwa omenala be anyị. Amaghị m ka ị esi ege ntị. Eze m na-akọwara anyị ka esi ebi n'ama okwe na-ejikọ mmụọ na-ejikọ ama okwe ka esi ekọwa ka ịmụta ihe maka gboo. Enwere ike ịbụrụ onye ụdị kịta ị gaghị ama ebe ama okwe dị. Ị gaghị ama nna nna gị. A na-akọwarị gị ihe ndị Igbo ji jiri jikọ onwe ha chebe udo wee dị na-akọrọ anyị ihe. Ọ dị mma ọ dị m ka anyị ga-amaghị m Obiora ebee ka isi Chizzy anyị nwanne gị nwoke nọ n'ọgbọ. Ọ nọ na nwunye nne ochie. Mmụọ wee si ya bịaba ebe a ka ọ bịa gwa m ụwa okwu. Ọkwa na ọrụ mmụọ ka ọ na-alụ. Ọ dị mma afọ gị na-ebe isi akpọ. Afọ gị na-ebe isi akpọ na ihe na-eme ugbu a mmadụ nọkịta ọnwụ nwanne nna m ọkwa taa ka eyikwala ya Okonkwo na Ogbeka agba wee bụrụ ya nwoke orumba mmadụ. Ọ Madam Teresa Aneke Golden Voice of Enugu ka e na ụbọchị nke taa. Gwa m afọ gị na-ebe isi akpọ. Ngwa gaa n'iru. Gaa n'iru nwanne. Ngwa jụọ. Ọ bụrụ na mmadụ na-ese okwu kpọrọ onye ahụ gaa n'ụzọ omenala ebe a chọtara onye sekpọ onye nke ahụ gaa n'ụzọ omenala bụ onye na-achọ okwu ebe a ga-eme onye ahụ. Ọ bụrụ na ihe dịka ịma na abịa na be anyị dịka mgbo enwere ihe anyị na-eme na anyị enwere ebe enwetasị ka ama ndị okenye na-ebi. Ọ bụrụ na onye nwe okenye bụcha okenye asị abata na ya ma bi
ọsịghị ọga kpuchiri ya mana o nwere onye kwesịrị ọ bụrụ na ọ ya gbaji ebichite nke ahụ ya ga-kpuchiri ya agabichie ka otu esi ebe a na-abụ tọmata okwu ngwa daalụ eze mmụọ ga-atụnye ya eze mmụọ ịnụrụ ihe ọ jụgasịrị nke mbụ bụ mmadụ nọgide ọ mana ọ bụ ya chọrọ okwu mana ka e wee gbaburu buru ụzọ gbakwute gị dịka eze mmụọ si gị kpọrọ ya emechaa kpechaa ihe niile achọpụta na ọ ya chọrọ okwu kedu ihe m ga-eme onye ụdị dị otu a nke mbụ ajụjụ mbụ ọ jụrụ ọ bụrụ onye izuzu bụ ụzọ ga n'ụlọ ikpe na-ekpe mmụọ mara onye aka ya dị ọcha ihe okwu bụ eziokwu ọtụtụ mmadụ na-eji okwu ashị ka e buru ụzọ gbata ka ha mara ka ụjọ a ga-atụwo ya nje eziokwu ka a sị na ha ji eziokwu ka ọ ghara ịbịazi so o wee ka o si wee chie na o were ya onye ahụ nje eziokwu ga nwoke ijekwe o buru ụzọ ga ebe ahụ ka ọ maka onye nke ahụ ga-asị ei gbawa ọsọ ka gwa gị eziokwu wọzi ịdị shọ na ọgụ a ji eziokwu onye ahụ ji okwu ụga bịawalụ sochie ya azụ bịawa ịbịa ebe ahụ okwu ahụ ga-atọ ọnụkwa ajọ nkata ahụ a ga-achọpụta eziokwu n'ebe ahụ so omenala ọ bụ na hapụrụ eziokwu kwuo okwu ụgha maka na mmadụ bụ ụzọ bịa ọ bụrụ ụzọ omenala ị na-anụ ya nwanne ama m na-elugo ya afọ gị na-ebe iche akpọ ekele gị waba eze ndị ka ime ana m anụ waba eze gaa n'iru ngwa ana m anụ nke gị ngwa gaa n'iru ana m ege ntị gaa n'iru ana achọrọ m ka m nyere ha aka gbatụkwuoro ha aka ka ha ghọta maka na ajụjụ ahụ ha jụrụ oke mkpa ha sịrị gị eziokwu na o nwere igwe na-akpọ nwụọ asị na a ga-eji isi mmadụ nye ya adị ya na ọbụla omenala ndị Igbo nke bụ eziokwu bụ na ihe ahụ bụ nkwa ekwetara wee site ejiji maka na ịma na onye na-apụta n'ihu ọgbọ ma ndị iro ya na-afụ ya ma ndị ezigbo mmadụ ya na-afụ ya ihe a bụ ihe nkwa ekwere na-atụ ụlọ wee kpechaa ya ka o nwee ike isi ike ọ dịkwa na ụfọdụ ebe niile o achọrọ m ịkpọpụ ụfọdụ afọ kama na onye ọbụla ịpụrụ na-achị ọha o nwere ike ọtụkpọ na nke ndị oyibo a na-akpọ gọọmenti n'obodo niile ihe a na-akpọ ya bụ win for good mana ọ bụghị omenala ndị Igbo bụ ihe ahụ so ụmụaka na-azụ unu ji right mana ọ bụghị omenala ndị Igbo ọ ihe ji wee kpọta onye ahụ maka ndị ya si okwute ụmụ ndị ya si okwute ndị iro na-atọ ụtọ daalụ wabeze eze mmụọ chọrọ itinye ịsazi ya maka na ọ sarịrị oge ahụ ajụjụ unu jụrụ abụrụ aja ajụjụ mana o nwere ihe nchọ ka o doo anyị anya n'ime ajụjụ ahụ ihe banyere anyị na-anụ akụkọ a anyị afụbeghị n'anya mụ onwe m anụgo ụdị akụkọ a mana afụnụbeghị m n'anya anabe na mba ọmụgwụ na buutu na-eke uche anụ na m na owere igwe nwụrụ asị na a ga-eji isi mmadụ maka na ọbala anya bụ iji ihe etinye eme na fim were mere ihe ịmara ndị fim a emebichago omenala Igbo fim a na-emebu ka anyị wee na-eme gịnị wee na-emebi ụfọdụ ada aghọta akụkọ na-emebi ọtụtụ ihe a na-emebe ahụ abụrụkwa ihe na-eme n'ife mana ọ ka anyị wee na-ekipụ onwe anyị wee nie mmadụ ibute isi onye dị ndụ wee nie ozu Chineke si na oge ya elugo okibie nwụọ achọrọ m ịgwa unu obodo mere ihe a ga-anọ n'ihe mgbu tiri ụwa agwụ ịma na ikwuru ya oge a na-esi maka ịgba na-ewe ụfọdụ jigoro maka n'oge gboo a na-anụ anya a na-ebo mmadụ ebubo ejikọ aka gbuo ya tupu a na-egbuo ya onye akwụpụ okwu wee bụọ obodo ahụ ọnụ ọbụọ ndị gburu ya ọnụ na ọ na-elegide na nke a na-anaghị asachapụ ya nwanne anyị nwoke kpọkwa na ịgbara na Ebonyi ọ na-ekwu wee sị na ọ bụkwa na okenye ọkwa ịchị okenye ịba mana ọ jụrụ nke a o bụ ụzọ jụọ maka nke onye nna a na-emegide tupu ọ jụọ nke a ọ na-adị mma ihe ọbụla kwụrụ ọtọ adọrọ mgbe ịgbakọ ya gbagọ maka Chineke ekego onye ahụ bụrụ ihe kwụrụ ọtọ o doro m anya
na ndị Igbo tiri n'okwu si na eze pụọ ọkpara eze eme gịnị anọchie fine. Ọ bụrụ na onye ọkwa okenye ruru na ngwuru ga-anọchi ngwuru dịka ụwa si dị na n'ofe ilu na ya kpatara ego jee wuo ngwuru ọzọ mana ọ lere anya bịa na-agwa eziokwu wuo ngwuru ọzọ ọma nji aka ya omebego omenala ndị ọzọ ndị mba ọzọ ma ọ omebego omenala ndị mba ọzọ si onye ọzọ nọchie ọma nji aka ya jee were nwata tinye na obi ahụ ọ sị na ya yara anọ onye kwesị okenye ya chọrọ achọkwa onye ga-esotekwu ya so ọma njiri aka ya jee were nwa ọdụdụ ma onye sọrọ ya mee gịnị wee dochie ngwuru isi ịdịba isi na isi iji ada adụ ọ dị ya efu ome ọ na-anụgonu ya ọkwụ na-afụgo ka esi edozi okwu ọ ya mere na gboo ndị Chineke kechara ndị Igbo ka ihe amamihe ọ na-abụ ọkwa ndị dibịa ndị Igbo amamihe a na-achị na gboo ọ gbagojuo ya otu ọ bụ ndị dibịa ka a na-agbakwuru si ya nekwa ihe mere kedu ihe a ga-eme ndị dibịa wee gbaa afa wee mara ihe a ga-eme maka ndị chọrọ ka ha na eze mmụọ amaokwe wee kpakọrịta na osi ebe a pụọ na a na-emegide gị maọbụ na nke gị ada aga ma na ọ bụ ebumọnụ ịmaha nke na-eme gị eme na mmụọ ọ bụ na unu na-eso okwu wee chọọ idozi ya gbaa ndụ ka udo wee dịrị n'ezinụlọ unu maọbụ n'obodo unu akara ekwentị ị ga-eji kpọọ eze mmụọ bụ 08068461936 ọ bụrụ na emesie ugbu a n'oge na-adịghị anya unu akpọba ya na 08068461936 unu kpọọ ya ọza unu gwa unu ka unu ga-eji wee fụ ya maka na ọ bụ eze mmụọ ji ọfọ arụsị na-abụ eke amaokwe na ana obodo Idodo ọ bụ n'ụdị ka ha niile nọ ya bụ ije ọgwa gị ụbọchị ịma na ndị eze mmụọ adịghị ejetesi aka ha na-apụọ ọ bụ na ihe mmụọ gwara ha mee ka ha na-eje n'ebe sọsọ ebe mmụọ gwara ha jee ka ha na-eje gwa m ka anyị were nka afọ gị na-ebe ishi akpọ ekele gị ndị ebe ishi akpọ ọ ga-agwa maazị nwa obodo chịkọta isi ndị agba agbụrụ prọfesọ ọgwụgwụ chebere na-akpọ ngwa biko bee ya nkenke o ekele ka nchọ ka nkele unu maka ajụjụ ndị ụmụ abụnye jụrụ ajụjụ gbasara okenye daalụ otu ji m afọ dị ka achọrọ bakarị emecha ka mkpọ eze mmụọ ka nkọwarị ya nye m maka okwu a ga-ekwu okwu echi daalụ a na-agwọ n'ele ọ dị m ka anyị achịkọnata na ya eze mmụọ biko na nchịkọnata okwu ndụmọdụ gị ka esi afụ gị na oge eji afụ gị na ụbọchị eji afụ gị na ka a ga-esi ihe niile ahụ ka a ga-esi weta gị chịkọnata okwu ihe ndụmọdụ gị na nkenke maka na oge na-asịza anyị kwarapụ o dị m anya dị ịkpọkwa akara na redio onye chọrọ iweta m kpọrọ akara ahụ na-eweta m abụ m nwa afọ amaokwe bụrụ eze mmụọ amaokwe eze mmụọ ji ọfọ arụsị na-abụ na amaokwe ọ dị ike eme ile mana ihe m na-achọ ikwu bụ ijiri eziokwu achọkwana ọ na-anụgụkwa ya n'obodo ka na-emegide mmadụ achọkwana m mana a na-emegide gị site n'ike nke Chukwu ịchọ anyị na anyị ga-aza gị oku mana ndụmọdụ m na-achọ ihe ndị Igbo bụ nna si ndị Igbo ahịa anyị megide mmepe maka na ọ dị ka anyị na-eme anyị kpọpi yes ọnwụ ụmụazị ka a na-eme kpọpi yes ụmụ okati mkpa ga-abụ toro obe nna ya ọ karịa ime kpọpi yes maka ọ dịzị ka na-eme anyị kpọpi yes were nke anyị ga-eme ego iwere nke anyị ka anyị akarịkwa ime ụdị ihe ha ka anyị dozi nke na ọdịnala be anyị ma na ọdịnala be anyị gara ebe ahụ jikwa okwu wee bịa eme gịnị ha were eziokwu wee mee gịnị wee na-abịa ha jee na kọmpani ebe esemokwu anyị wee bido funye ahụ eziokwu ahụ achọpụta n'ala Igbo n'eziokwu ahụ n'otu ahụ ka o si wee dị so ndị Igbo ụlọ na-edezi na ihe ụkpụrụ nna nna anyị ha tụọrọ anyị ana anyị na-edezina anya maka na amamihe Chineke nyere ha ga-ebube and ha dowere nsọ wee soro amamihe a wee baara ha uru
ọ bụrụ na ụwa kịta anyị na-anaghị edowe nsọ maka na akwụkwọ nsọ sikwa ọ bụrụ na mmadụ ezu oke n'ihe niile ma anyị na-eri mperi n'otu dịka bụ ikpe ha niile ma idowe nsọ bụ ihe pụrụ iche bụ ihe bara uru n'ihe ọbụla mmadụ na-eme mana ị na-asọ ngọngọ ọma bara gị uru ka anyị hapụ imetụ omenala Igbo anya omenala anyị bara uru Obiora kene ndị bụ unu ndị be anyị Igbo bụ Igbo ekene m unu a sị na onye ọba ya mkpọkọrọ ụmụaka ewere eme oku bụ aja ka anyị dobe omenala anyị ka ọ bụrụ ife a na-enyomi enyomi ekene m unu daalụ ụfọdụ nwere ike ọ bụrụ ugbu a ka ịgba ya wee chọọ ka gị na eze m otu ọ anaghị achọ ịpịachi ya wee ike kpọbazie ya na 08068461936 08068461936 ọ bụ ya bụ akara ekwentị ga-eji wee weta eze mmụọ Amaokwe. Ekelela m ndị niile kpọrọ anyị na mana ekele ụmụnne m niile ọkachasị ndị ụmụnne m ka anyị si elu uju nwanne anyị nwoke Okonkwo-Ani na Ụmụowe ụmụnne nna Ụmụowe na Ogbekagba-Ani nwanne m nara mmụọ na mberede ka anyị dibenu ya Chukwuma ihe niile ndị niile na-elu uju ndị nke ha kwa tata dịka Obiora na ndị ọzọ ana m asịkwa onye ọbụla ka anyị dibenu ya ma onye mara ihe na-eso okwu ihe mere ya onye ọbụla debe aka ya ọcha mebe ihe eziokwu ka anyị wee debe n'ogologo ndụ a ndị nna nna anyị ha dịrị ka anyị mebe n'omenala debe akwụba aka ya ọtọ ka anyị debe ogologo ndụ bikonu ọnụrụbewa na-agba n'ọsọ mana anyị ekwuo na ya onye ọbụla debe aka ya ọcha otu ka anyị si afụ ya n'ụbọchị nke taa n'ike Chukwu anyị kwa mgbe eze mmụọ ga na-abịa na-akọwara ya ụmụ ihe ka ụfọdụ ghọtachaa ya mana na omenala anyị mara mma nke ukwuu wee na-asị na ọ ga-adịrịrị anyị niile na mma. Cheta na abụ m Chizzy Ani chekiribe anyị na Kpakpando TV anyị nọ na YouTube biko gwa ndị nke gị na ebe ị ga-afụ omenala kara aka bụ na Kpakpando TV na YouTube ebe anyị jekwafọ eze mmụọ anyị na-ekwu maka ya ọ nọ ebe a maọbụ ijebe na Kpakpando TV nọ na Facebook ije iru ebe a na-esonyere anyị sọbskraịbụ na-eweta anyị n'efu wee na-afụ ihe niile nke a na-eme ebe a na-amụta ezigbo ihe maka na omenala ga-adịrịrị. Abụ m Chizzy Ani maọbụ ị nwekwara ike ije na Chizzy Ani na Facebook chọba zite ebe ozi nke gị anyị na-akọwa ya wee na-asị ka ọ dị na Yeah, you know, everywhere. That's what it is.